Telephone communication in Igbo language. Hello in English. In Igbo, hello, hello. Who is speaking? Onye na-ekwu? Onye na-ekwu? My name is Ego. Aha m bụ Ego. Aha m bụ Ego. May I speak with Ngozika? Biko ka m kwuoro Ngozika. Biko ka m kwuoro Ngozika. Is Ngozika around? Ngozika ọ nọ ya? She's not at home right now. Ọ nọghị n'ụlọ ugbu a. She's not here. Ọ nọghị ebe a.